Ndị nchọ ka ha bi ebe a na-ahụ ndị a. Ndị bupụtara ji anyị na-achọ ụlọ ma ndị bupụtara ji. Ndị eze eji a na-achọ ụlọ mara ekwe mmadụ ike kedu ebe ụlọ adịghị ka ndụ ekele atụ eyi. Onye Chineke ya bụrụ kedu ndị otu m ọbịa nụ ka anyị ya mbụ nke m na-agwa ụmụ dịka etu si wee kwuo nke anyị ga na-anabata dịka ji akọrọ n'ubi pres bụ nke bụrụ mmiri pres bụ nke bụrụ mmiri next year ka anyị ga na-anabata dịka ji ndị akọrọ n'ubi ndị ebechasị onye. That number one. Then number two, I ga-enwe people na-abịa inspect. Ka amarụ anyị ga-enye the highest price in second and third and fourth. Na biko, ndị patron bịanụ. Bịanụ ka unu nyere anyị aka Nzamadu Ugo. Onye from Pastor of Chiefs, biko. Ah, biko, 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 biko. Ah, biko. Nzamadu Ugo.